na the man is simple. Like I wanna to go because say be again melinu ma house ko again. Okay, Melia. Social media ngawa biko. Haga mamu kwada ya na ekwo this seraphic oil and seraphic water. Akin do things. Ha na alu odu. She get. And like seraphic water ana kwada dem poa. That me every ya thing. So it's not like This one all Juba. Adadiche When you see it, when you Cuba, what about some corner? I want to hear you now. What I see, Kape homa mambo hape homa betu wanu wanya hatwala Onde jake me. Yes, I want to hear you go. I see it happen in your mind. Okay, kwa mimi na bera kanti ndio na sayo minister gang Evangelist Ebuka Obi eso na oge take care of mwe ha mata onye agara na ebe ha ka o mee interview because me na bera ahụ vagu so tisa ukochina Zion puta na watch ihe na-eme. This is water. Ihe m na-ekwu na mmadụ si m kwuru anyị mmiri anyị na-aṅụ ya m na-eji esi nri ihe. Hello my people, welcome back to Adadiche Blog TV. Day one on a biaralo none. I want none why ada ekele nwa on top aka Adadiche ka eji mana na social media na-eme video ka na go ụwa niile. Asị m ka udo dịrị ọnụ mana ha Jesu Kristo onye nwanyị eme. Ihe akwa nwanne anọ nwanyị onye a na-akpọ Mirabel ka ebia na ke Evangelist Ebuka Obi ọnụ mana cheta ihe kwụrụ mmiri na social media last month. So here many last month January or December gara aga mmadụ mecheta wod mana ama na ihe mere nwa otu anwa na ọnwa abụọ gara aga n'ime Zion ọ ga-ahụ mbe ọ na-akwụ mmiri n'ime social media ihe niile onye ukwu na ebe onye nta na-ebu ọ na-ekwu ihe ọ sọrọ ya ọ na video from video ka ọ tren gị na inside ihe onyonyo anyị na-emerikwa na social media ka akpọrọ social media ọ na-etren ma face ka m bụrụkwa video wee bịa I'm going to say on one wonder can you follow my audience they can him name na massy na YouTube and Facebook so gonna be getting him now anya magada I won't none come get ya ọkwa none come gafe here na achọm kon so m kon wike kete ihe Mirabel na-ekwu gbasara maka anya ya ụzọ ka ọ na-ahụ ọnụ mana ihe megenu ndị mmadụ jiri ya ọtụtụ ndị jiri ihe gbasara Mirabel wee Let's Ebuka Ogo n'ime social media lesa ndị Zion ministers na Ebuka na-eme arrange na ebe ọsọ na-agwọ onye ọrịa ọ na-eme ndị isi ahụ ụzọ ndị ngwọrọ gị ije ngwa na o mee ka nwa ahụ ụzọ n'ihe ndị ngwa achọrọ m ka ọ na-egodo n'ihe Mirabel a dị nwa kwuru ihe gbasara kamgbe okochi Zion bata ihe na-eme na ndị ya ọnwụ na-enwoke ka ọ ga-anụkwa n'ebe nwanne nwoke ga-confirm kwara ihe gbasara ife ụzọ Mirabel dat na Mirabel kamgbe okochi Zion wee lọta na ihe dị iche emege na ọtụtụ ihe enwere changes enwere ihe mgbanwe na ndụ Mirabel ngwa ka ọnụ gee ntị ka ọnụ gee ihe Mirabel na interview onye blọga mere ya ime vidio ka ọnụ gee ntị ọfụma asị m ka m wetara m ọnụ ka ọnụ ndị na-ekwu na ha na-ekwu ihe gbasara Ebuka Obi ihe ewu Chineke ekere site n'afọ ya na-ewe kpọpụta nye onyinye a ọwụ na healing wu by your faith ọwụghị na ị gara ebe dibịa gị nweta healing na ị nwere ebe chọrọ gị nweta healing na o dipendịrị otu faith gị ọkweka gị chiri dịrị ebe ahụ ị na-aga ma ị ga-enwekwe and healing na-abịa small ọwụ ihe a na-eme instant enwere ndị ka ha ga-abịa instant nwekwa ndị ka ha ga-abịa emechaa Ebuka na-ekwu ya steeti bọọdụ ọ na-eme program ngwa gee na ntị ka ọ na ihe Mirabel sekwu gị n'ime vidio Like we got aka Chineke dị n'isi